Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu onye enyemaka Maazị Peter Obi n'okwu mmekọtara ndọrọndọrọ ọchịchị, Ibrahim Abdulkarim, ekwuola ugbu a na enweela nkwekọrịta n'etiti Peter Obi na Kwankwaso na ha abụọ ga-azọ ọkwa onyeisiala n'ime afọ 2027, bụ ebe Kwankwaso ga-abụ osote onyeisiala. Aka chịburu steeti Rivers Rotimi Amaechi akọwala ugbu a na ya agbapụghị pati PDP kama a chụpụrụ ya pụọ pati PDP oge onyeisiala Goodluck Jonathan na nwunye ya wegara ndọkọ niile nke pati PDP n'ime steeti Rivers ma nyefee ya n'aka ndị ọzọ. Ka ọ dị, Maazị Chibuike Amaechi ekwuola n'eze warawa na onyeisiala Tinubu ga-akụ afọ n'ala na ntụliaka elu afọ 2027 ọsọgonu ya mee nrụrụ aka niile ha chọrọ ime n'ihi na ọhaneze adịla na njikere iji vootu ha chụpụ ya pụọ n'oche. Ọ gara n'ihu rụtụ aka na ya bụrụ na ọ bụ Peter Obi ga-enweta mmeri iji aha pati ADC zọkwa onyeisiala na ya ga-anọ n'ihu inye ya nkwado okpu ọkụ n'ọnụ. Ọtụtụ ndị ọnụ na-eru n'okwu akatọla ntọrọ atọrọ ụmụ akwụkwọ 14 bụ ndị na-aga ile ule jambụ ụnyaahụ n'ime steeti Benue ma kọwaa nke ahụ dịka ịkọ onye ụpọ ọchịchị dị ugbu a n'ala anyị n'okwu mekọtara nchekwa. Ọhaneze ala anyị etiela ebe ugbu a ka ụlọ ọrụ na-echekwa ugwu ịma aka azụmahịa na nke ndị na-azụ ahịa Federal Competition and Consumer Protection Commission jirila pịachi usoro ịgbaziri data na airtime site n'aka ụlọ ọrụ nzirịta ozi MTN, Airtel na ndị ọzọ. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.